nwunye nwanyị a na-egosi m mgbe ọbụla ị na-alọ nlọ ifu onwe gị na ị nọ na primary school school ịgụrụ 6 years ị ka na-afụ onwe gị n'ebe a ewee were eke gị debe mbọ niile a na-agba n'obodo oyibo nwere ihe na-apụta a na-agbago na-agbada akụkọ from one problem to the other. They tied your soul at that time when you are still in primary school. That's why you are still seeing yourself there. But the power that is above all is available. Ike no more. Anye jeba hekedowu. Now we no get primary, no get secondary. Anye talking about Jesus. Mwelo mwagi wachineke binye. Ada Zion can't talk again now. Budi no look. Yeah, that's Zion and Dr. Binia. Isaiah 52, 1 and 2. Osi Binia top one what God would know again. And that's Zion. I ain't not top again. I ain't not top again. I ain't not top again. I had to put chicken. Primary and secondary. And Yaku and Bia, Timolo Magi. Ogaluwa, he made a Zion Amala. Psalm 102 verse 13. Ogaluwa, he made a Zion Amala. Jehovah Nemereka Maranuka. Jehovah Nemereka Maranuka. Amen.